na otego a na-ekwu okwu na taa ga-abụ ụbọchị ncheta ndị lụrụ ọgụ, ndị chọrọ ka anyị nwere onwe anyị, ndị egburu egbu, ndị nwụrụ n'ike, ndị nwere ụzọ dị iche iche. So taa ka a na-eme ncheta ha. Onye isi ekelekwa m. Good afternoon, sir. Ndewo sir. Ọ dị mma, biko kelee ndị Igbo ndị na-ekiri anyị ma gwa anyị aha gị na ebe isi. Aha m na ebe m si, aha m bụ Ifeanyị Adịndụ. Esi m na Emene wee na-abịa. Ọ dị mma, Maazị Ifeanyị Adịndụ, kedu ihe kpatara ime ahịa Ọgbete Enugu ji wee tọgbọ chakoo taa? Ụfọdụ ndị mmadụ mepere ụlọ ahịa mana ahụghị ndị na-azụ ahịa. Kedu ihe kpatara ya? Nke mbụ bụ na o nwere ihe ndị be anyị bụ n'obi, and ọya ka anyị na-ene anya, maka na a sị na ihe nwata ruru ogo ya bụ ụsa. Na otego a na-ekwu okwu na taa ga-abụ ụbọchị ncheta ndị lụrụ ọgụ, ndị chọrọ ka anyị nwere onwe anyị, ndị egburu egbu, ndị nwụrụ n'ike, ndị nwere ụzọ dị iche iche. So taa ka a na-eme ncheta ha. So ọ dịkwa anyị n'obi na o kwesịrị ka emee ncheta ha, maka na mbọ niile ha gbara ka anyị nwere onwe anyị, anyị ka na-agakwa n'iru ka anyị nwere onwe anyị. Ya bụ na ihe a na-eme tata na ịkwadoro ya. Ọ dị mma nụnụ, onwe onye a ga-etinye shuga n'ọnụ ya gbufuo ya. Ya na-eme taa dị ọ ya mere ị ga-ahụ ọtụtụ ndị mechiche shọpụ ha si mba ka ha mee emume ncheta ndị chọrọ ka anyị nwere onwe anyị. Ọ masịkwara m nwa. Ọ dị mma, ile anya na ọnọdụ ndị Igbo n'obodo Naijiria, ndị Igbo bụ ndị a na-akpachapụ akpachapụ na ndị a na-emegbu emegbu n'obodo Naijiria. Ụfọdụ ndị Igbo nwere nkwenye na ọ bụ onye Igbo ịbụ prezidenti ga-eme ka ihe dị otu ahụ bee, ebe ụfọdụ ndị Igbo ọzọ nwekwara na nkwenye na ọ bụ naanị nnwere onwe Biafra ga-eme ka mmegbu a na-emegbu ndị Igbo bee. Kedu nke iche na ọ ga-aka bara ndị Igbo uru ya na n'ime etiti Igbo presidency ya na Biafra restoration? Ihe mere bụ na ọdụ ụzọ na-abụ ahụ ọ dị bụ ndị kwere na ndị ekweghị. Ọ ihe na-adị n'ebe mmadụ Chukwu kere nọ. Na a ga-enwere ndị ga-ekwenye n'ihe dị otu a ga-enwe ndị ga-asị mana ọ bụrụ na asị m kwuo inwere onwe anyị abụrụ ihe a malitere taa, maka ndị nna anyị ha Chukwu ha bụ ndị lụrụ ọgụ. Ọ bụrụ na inwere ha wee chi bụ isiokwu nọọ mmadụ inwere onwe ya, maka inwere onwe gị ichere ahụrụ ịrahụ ụra, ichi binite ibinite, mgbe ọbụla ị chọrọ ibinite ibinitere onwe gị, mgbe ọbụla ị chọrọ ijere ihe ọbụla ị chọrọ ịlụ ọrịa onwe gị ọ dịrị gị na mma. Mana ile anya na ọnọdụ ndị Igbo taa, ọ bụ ihe ịgba anya mmiri akwa, and ọ bụ ya mere ndị anyị na-echeta taa ji wee foro ntutu taa sị mba na ọ kakwa mma na anyị nwere onwe anyị n'ọnọdụ Naijiria. Ọ dị mma, kedụkwanụ ekpere ị nwere nye ndị ahụ niile bụ ndị gbarala mbọ n'ihe gbasara nnwere onwe Biafra, ma ndị nwụrụ anwụ n'ime ha ma ndị ka dị ndụ, mmadụ dịka Maazị Nnamdi Kanu? Kedu ekpere ị nwere n'isi ha? Ekpere m na-ekpere ha, ana m ekpe ekpere kwa ụbọchị, na-asị na ndị a gbara mbọ ka anyị nwere onwe anyị ebe ọbụla ha nọ, Chukwu nke abịa ma ga na-echeta ha, anyị onwe anyị ga na-echeta ha. Somebody like Nnamdi Kanu, asị m na onye abụọ na naanị m na-ekwu ya, mba ụwa niile na-ekwu ya, na onye a bụ Chukwu nke a na-ahụ anya. Maka na ọ bụrụ na ọ bụghị otu a, otegori anyị onwe anyị na-akpagharị ebe a taa agaghị akpagharị ebe a taa. Nwokorobịa ọ ga-adịrị ya na mma, ọ ga-adịrị jenereshọn ya na mma, ọgbọ niile ihe gbasatara nwokorobịa ọ ga-adịrị ha na mma. Maka na nwokorobịa emego ihe ọ ga-abụ ihe m ga-asị na adị ụmụ nwoke 10, ụmụ nwoke 9 na ha afọ ama mmenwu ya, mana ofu onye mere ya. A sị m ebe ọbụla ọ nọ, Chukwu okeọbịa ma ga na-edu ya, Chukwu ogeọbịa ga na-azọ ya. Nkata ọbụla a kpara ka nwokorobịa ka ememina anya, a sị m na ọ gaghị adị ire, ọ ga-adọ ka ndị nna anyị ochie ga na-alụrụ ya ọgụ, Chukwu okike abịa ma ga na-alụrụ ya ọgụ. Ọ dị mma, o nwekwara ozi ị nwere nye ndị na-achị achị n'ala Igbo n'ihe gbasara ọnọdụ ya bụ nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu? Ozi m nwere nye ndị na-achị n'ala Igbo gbasatara Nnamdi Kanu bụ na ha bụ anụ mbọ nụnụ, ha tụgharịa onwe ha, ha kpakọọ n'onwe ha mee ka nwa amadi apụta n'ọkwa na anyị ofu mmiri a na-asụ n'ofu ite. Ofu ụzọ ahụ ka anyị si ala, ofu ụzọ mmerịkọta ahụ, ofu tradishọn, ofu kọlchọ, nwere ihe dị iche. Amamihe ha ga-eji gba nkịtị ka nwa afọ ha nọrọ ebe ahụ, amamihe ha ga-eji gba nkịtị ka onye na-azọ ndụ nọrọ ebe ahụ. Were mgbe ụfọdụ ana m enekwa na-asị na eziokwu ọ na-afịakwa ahụ ya pụta ihe, mana eziokwu pụta ha n'ihe adịghị ekpuchi ya, maka eziokwu dị ka ọnwa. Anyị ha maara nke bụ eziokwu,
na Nnamdi bụ onye na-agba mbọ, and ekpere m na-asịkwa ha biko na-ekpekwara ha ekpere na onye ọbụla na-agba mbọ n'ime ya ka Nnamdi nwere onwe ya, ka anyị nwekwara onwe anyị, onye ahụ na ọ ga-adịrị ya na mma. Ọ dị mma, Maazị Ifeanyi Adịndụ, akpatara m ya. Kpọtara ya. Ngwa daalụ maka inye anyị ohere a ka anyị na gị nwee mkparịta ụka. Ya mara gị mma. Ọ ga-adịrị gị na Udo dịrị gị. ọ ga-adịrị gị na mma. Odogwu ekelekwa m Moisa. Udo dị. Kelekene ndị Igbo na-ekiri anyị ma gwa ya aha gị na ebe isi. A ma ekene ndị Igbo n'ebe ọ na-anọ nke echi ya zere. A ma ekene ọ bụla ndụ n'ogologo na isi ike n'aha Jizọs. Kedụkwana aha gị na ebe isi? Oke, afọ m bụ Augustine Ụzọabụ, abụ onye isi ụzọ na Neke n'okpuru ọchịchị Enugu steeti. Ọ dị mma, Maazị, kedu ihe mere Ọgbaete Enugu ji wee tọgbọ chakoo tata bụ Satọde 30th May 2026? Taa 30th May. Then ihe a otego ọdụwa. Taa 30th May ji echeta ndị heroes, ndị nna anyị nọ anyị ọgụ maka ka anyị nwere onwe anyị, maka mmegide a na-emegide ndị Igbo. So tata ka anyị echeta ha. And I dị surprise ndị gọọmenti kwesịrị ihe ka ọ dị ọfishal, because ihe a history dịrị adị. Ebufute tesi nwee, a na-eme Salem enwe public holidays, a na-eme Christmas enwe public holidays, a na-eme Easter maka ọnwụ Jizọs enwe public holidays. So man na-eme expect gọọmenti kwesịrị ihe ọfishal. Ebufute ofu date a ga-eji cheta ndị dị otu a, ndị anụ anyị ọga, because that in fact m na-eme expect ya since ekwesịrị ya ọdụ ọfishal. Ọ dị mma, Maazị, ma ihe i kwukwara n'ugbu a ọ mara mma, mana ile anya mkpụrụ ụbọchị ole na ole gara aga ndị ọrụ agha obodo Naijiria bụ Nigerian Army nwere ozi ha zipụtara, ha ji wee dọọ ndị ụka aka na ntị sise nwere ụlọ ụka ọbụla dowere ịka ụka ma ọkwa na ime ekpere tata maka ndị ụlọ ụka na-akwado imere ndị niile ahụ bụ ndị eji tata echeta ekpere n'ụlọ ụka ha. Kedu ihe ị nwere gbasara mmachi dị otu a nke ndị amị sịrị na onye ọbụla na-eme ihe dị otu a na-ada iwu? Ha ma ego nke ha ka ha ji bụrụ gọọmenti. According to Bible sị anyị na-eribe ndị ọchịchị anyị isi. Mbụkọ ya pastọ gwara m fada gwara m ga-emekwa ihe ha kwuru, mana ekpe bụ n'obi kasị a na-ekpe ya. M ga-anọ ebe ọ bụla onye ekpekwe nke m. Ị na-ahụta ya bụ iwu dịka ihe ziri ezi? M na-afụta sentin ahụ megide anyị megide ndị Igbo ahụ nka na-ekwokwu ya, bikos ọnụ ya mere na ka were nọ n'oge Awụsa ma ọ bụ ndị Muslim, ịma m nwunye Muslim. Ya na-eme ihe agbasara today na-agbasara ya IPOB, gbasara IPOB nọ n'onwe ya iche, gbasara IPOB ya nke ya adịva adị, but m na-ekwu ka ekwesịrị ime ka ọ dị ọfishal. A na-ewufute every year 30th May public holidays maka ndị egwu n'anya. Ọ dị mma, Maazị, ịbịakwa n'ụlọ anya na ihe a niile a na-akọ, ndị Igbo, ọnọdụ ndị Igbo n'obodo Naijiria ugbu a bụ na ụfọdụ ndị mmadụ niile bụ ndị Igbo, mana a na-emegide ndị Igbo na obodo Naijiria, mana ụfọdụ na-ahụta na ọ bụ onye Igbo bụrụ onye isi ala obodo Naijiria bụ prezidenti, nke ama dịka Igbo presidency, ga-eme ka ihe dịrị ndị Igbo na mma, ebe ndị ọzọ kwenyere na ọ bụ naanị nnwere onwe Biafra ga-eme ka ihe dịrị ndị Igbo na mma. Kedu nke ị na-eche na ọ ga-akanyere ndị Igbo aka na Igbo presidency ya na Biafra restoration? Nke anyị nọ kịta na ekwenyere m, nka kwerekwa na ndị ka ga-adịkwa mma, ya ka nwebere hope na Naijiria aka nke obere hope. Ihe ga-atụgharị ebe Obama bụ onye Kenya kpechachie Amerịka, mmiri aka ka ga-emenwu na Naijiria, mmiri aka ga-emenwu, bikos ekweokwu dis Biafra na-ewetakwa ya kịta na ife ahazụkwa ihe ọ ga-etekwe 10 to 20 years, ife ahazụ okwu ihe ka ọ dị reset. mana ọ ga-aka mma na o were oge ma mechaa ahazie ya nke ọma karịala dị afọ 50 bụ 50 years anyị ka nọ na Naijiria wee na-eme ka ọ dị mma. Ị na-eche na ọ ga-aka dị mma? Ọma Naijiria aga dị mma, ya ka nsị hope card mmadụ nwere ike ịbanye ebe a by miracle, ya atụgharịa onye mmadụ ike ịbanye nkwe wetakwa Biafra mee ọ dị peaceful, nye aka hazụkwa ya, ọ dị possible. So nka kwenkwe na Naijiria, nka kwenkwe na Biafra. Ikwere na Naijiria kwere na Biafra? Yes. Adị mma. Because of onye Igbo. Nwere onwe ma witness ya, ọ dị ọmụmụ mma kịta, ọ ga-adị m na mma dịka mara amụ na mma.
so m gakwere na Naịjirịa ebe na-ekwe anya Biafra ka mma m ofu mbọsị ekpere aga ya because aka maka esi wee bịa Nke a bụ eziokwu. ịghọta so Biafra nọgide kepụta onwe ya ọ ga-esi n'aka mmadụ ọ ga-esi n'aka mmadụ ya pụtakwa. Ọ dị mma. Kedụkwana ekpere ị nwere n'isi ndị ahụ niile bụ ndị gbarala mbọ gbasara nnwere onwe Biafra, ma ndị nwụrụla ma ndị ka dị ndụ? Ekpere m nwere isi ha bụ mbọ ha bụ agaghị ala n'iyi, a ka na-afụkwa dị mbọ nke ọ sị na ewu nke onye ọzọ ejikwa Nnamdi Kanu dụka gọọmenti n'onu ịta ata ekwe ha ata ya ata ịbụkwa akwụkwọ ekwe ha agbụkwa ha bụpụ ka gosikwa na ọgụ ha nọrọ anọghị ven ọ ga na-agakwa nta afịa dị kamera sigodo afịa otu afịa dị ọ dị close igosi ihe abụghị ọbụghị maka egwu ọbụghị maka a ga-agbagbu ka a ji pibijo n'ọnụ ụlọ ọbụghị maka a ga-agbagbu gị ọbụghị maka ịpụta eme gị ihe pibijos n'ọnụ ụlọ jos nọ maka ihe ahụ ọ dụvuga adị fa pipa afta sef a na-eme observed this 30 May so ihe abụ maka ọnụ gọọmenti ka pibijo n'ọnụ ụlọ bụ maka ya ọjọs nọ na-achọghị ịkwanye ndị ahụ ugwu. Ọ dị mma. O nwekwara ozi ị nwere nye ndị na-achị achị n'ala Igbo gbasara anya ha ji ahụta ihe niile gbasara nnwere onwe Biafra? O nwere ozi ị nwere nye ha? I believe na iji violent weta Biafra ma iji egbe weta ya Mbụ ndị na-achị n'ala Igbo, politicians, ndị nke a furu na ọnụ eriwego ọnụ so ha nwa ehopu na anwa ga-enye ya Biafra ma bute ebiri na miracle na Biafra ga-abịa na-ewe ọ ga-eji wọ ha afịa because ama na ọ ga-awọ ha afịa so ka believe na miracle. Maazị, daalụ maka inye anyị ohere ka anyị na gị nwee mkparịta ụka. Ngwanụ ya mara gị mma. Ma ile anya ebe nọ ugbu a ekwesịghị iche ka mmadụ gwa gị na ọ bụ ihe ọma ka anyị bụ wee bịa as usual. Gbara m touch na street a. Ọ dị mma, ebe anyị ka nọkwa ugbu a bụ na otu esteti ahụ anyị ka na-ere ala ma na-ere ụlọ bụ na Tony Frank Estate nke a makwa dịka Conross Estate nke nọ na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu a. Ma ihe anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a bụ ihe ọma gbara abụba. Ejila ebe ọbụla soro m ka m gosi unu ihe ọma ahụ. Ọ dị mma, unu ahụla ebe anyị batara. Ngwa gbara m touch n'ime ebe a. Butuo nwee ndidi, ọ bụghị ụlọ ka a na-ere ọ bụghị ụlọ ka a na-ere mana ọkwa onye nwe ụlọ a nwee ala anyị chọrọ igosi unu ebe a. Ihe ọbụla ị chọkwara ịrụ ebe a bụ ebe obibi, ebe gị na ndị be gị ga-ebi, ọ ga-abata ya ka m gosi unu ka ya bụ ala si wee dị bụ ebe a. Ya bụ ala na-ere ere bidoro na biko na ị na-ahụ ebe a biko na anọ n'akụkụ pila wee gawa. Soro m na-abịa gawa otu a. Ọ gara otu a gawa werute na bikon nke a nọ n'akụkụ pila nke a ịghọtara, wee sikwa ebe a gbaa ruo n'isi. O nwere ike ị ga-ahụtacha ya ebe ahụ ị nọ. Kamera bịa ka ngosi gị ebe ị ga-anọ wee hụtacha ya otu ọ dị. O si n'akụkụ fensị ahụ wee gawa ruo na ukwu unere ahụ nọ n'isi isi ebe a wee gakwa n'aka ekpe otu a wee pụta n'isi ebe a wee garakwa wee pụta na biko nke a ngosiburu unu mgbe ahụ. Ma otu o si wee dị, ala ị hụrụ ebe a nọ na 490 something square meter. Echefuola m ụma mara ya na ya bụ 90 something, mana ọ fọrọ nnọọ ntakịrị ka ya bụ ala ruo 1 plot. Ya bụ na ihe ọbụla ị chọrọ ịrụ na ya dịka ebe obibi makwa na ụdị ihe yiri ya ga-abata na ya bụ ala. Ma ilekwa n'anya ka ogbe si dị na ogbe akụpeela, ogbe bụzi ogbe na-eme eme, ogbe nọ n'ọkụ ịghọtara. Ya bụ ala bere ego. Ya bụ ala nọ n'ọnụ ọma. Ọ bụrụ na ị chọrọ inwe ala makwa na ị chọrọ ịrụ ụlọ na ime esteti a bụ Conross Estate ma Tony Frank Estate nke dị na Emene,
n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu. Kpọtụrụ m n'akara ekwentị anọ n'iru ihe onyonyo ugbu a ka anyị kwuo okwu ya ka ya bụ ala ghọrọ nke gị, ka nduru gị pụọ n'iro ma gosi gị ka ya bụ ala si wee gaa, ma gosikwanụ gị steeti nke nọ n'azụ ebe a. Maka na onye zụrụ ya bụ ala, ebe ọbụla ị chọrọ itinye ọnụ ụzọ ama gị bụ gate, ị ga-atinye nwu ya ọ n'iru ebe a ka ị chọrọ itinye ya, ọ n'isi junction a ka ị chọrọ itinye ya, ka ọ na steeti nke ọzọ nọ n'azụ ka ị chọrọ itinye ya bụ ọnụ ụzọ ama, ị ga-atinye nwu ya. Soro m ka m gosi gị ka ya bụ ala si wee gaa n'iru ebe a na ya na steeti nke ọzọ na-abịakwanụ. Ọ dị mma, soro m ka m gosi unu ka ya bụ ala si wee gaa ebe a. Biko na aha anyị hụrụ bidoro n'akụkụ pila n'ime wee gawa otu a, wee gawa si otu a wee gawa rute n'isi ebe a. Ị na-aghọta? Ma dịka ya bụ ala si wee gaa, ile anya ogologo ebe a, onye ọbụla zụrụ ya echi itinye ọnụ ụzọ ama gị n'iru ebe a bụ na steeti nke a, ị ga-etinye nwu ya. Ị chọkwa na itinye ọnụ ụzọ ama gị, ọnụ ụzọ ama bụ gate maka ndị na-amaghị ya, na iru junction a ị ga-etinye nwu ya. Makwanụ na ị chọrọ ibuchiata ọnụ ụzọ ama gị bụ gate na steeti nke a, ị ga-etinye nwu ya bụ gate na steeti nke a, maka na ya bụ ala gagide wee rute n'isi pila. Ihe a bụ ukwu unere ahụ anyị gosiri unu mgbe anyị ka nọ n'ime, ịghọtara. Ma ile anya na steeti ebe ya bụ ala nọ, steeti nke a ị afụ ka o si wee baa ọkụ. Steeti mara mma, steeti ebe ndị ma ihe ha na-eme zụrụla ala rụọ ụlọ ma kwabata na ya. Ogbe tipego, ogbe bụzi sara. Ọ bụrụkwa na ọ bụghị ala ka ị chọrọ, ọ bụrụ na ị chọrọ ụlọ arụcharala arụcha, anyị ka nwere ụlọ a nke a na-ere ebe a. Mana ihe niile anyị na-etinye aka bụ ihe chara acha. Na-abịa ebe a bụ ụlọ mara ezigbo mma, ụlọ mara mma nke ukwuu. Gbara m tọọchị side a bụ 3 bedroom bungalow nke akwọrọ aka wee rụọ. Lekwa ebe a, gbara m tọọchị n'akụkụ nke a. Emegbuola m ihe onyonyo. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ime ụlọ a, baa na peji m, ị ga-ahụ ihe onyonyo m meburula n'ime ya bụ ụlọ, gosiri ka ime ya si wee maa mma. Maka na onwe ihe ha si ebe aba dị otu a, onye maka ụmụahịa ga-adị. Ya bụ ị chọrọ ịhụ ụmụahịa bụ ime ya, baa na peji a, ị ga-ahụ ime ụlọ ka o si wee dị, ka esi wee rụchaa ya ọcha n'anya, wee achapụ. Ọ dị mma ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe ọbụla ị chọrọ inweta n'aka anyị dịka ala maọbụ ụlọ na steeti Enugu makwanụ steeti ndị ọzọ dị n'ala Igbo gbaa gburugburu, kpọtụrụ anyị n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a. Anyị ga-ama otu a ga-esi haziri gị ya ka o yi ihe makwanụ ka obi ruo oge ala mgbe e mechara ya.